Dịka mbọ a na-agba iji wekwu na nwere nkwudosi ike n'ezi nnọchite anya ka osote onye nkwupụta okwu n'ụlọ nzukọ omeiwu steeti a bụ Right Honorable Chukwuma ji wee kwalite ọnọdụ ndị ọgbanta nkwado ya bunye ha ọgbatumtum ụkwụ atọ ya nakwazi ụgbọala bụ nke o bunyere ya bụ otu olu nchekwa Amawbia Agụneche Mba Security Outfit Awka South 1 nakwazi 2 constituency. Ya bụ ihe mmemme bụ nke mere na Amawbia ma bụrụ nke dịtara ndị nke na-arụ gọọmenti ọlụ nakwazi ndị nke na-akwado otu ndọrọndọrọ ọchịchị dị iche bụ ndị nke gbakọtara ọnụ n'ebe ahụ. Chibuzo Obidike ga-ewetara gị akụkọ ahụ. Ọ na-agwa ndị ọgbọnta nkwado ya okwu. Right Honorable Okoye mere ka amata na agwa ahụ ọ kpara bụ iji wee gbadoro aka na-achị steeti a aja n'ukwu n'ebe o metụtara ịkwado nchekwa nakwa n'obibi ndụ ndị mmadụ. O kwuru na nzọụkwụ ahụ ọ zọpụrụ ka dike bụ nke ga-enyere obodo ahụ aka ịfụ na ọlụ nchekwa ha na-alụ ga-abụ nke ga na-agara ha siriri werere. Onye President General obodo ahụ Chief Chukwuma Odumodu nakwazi onye enyemaka pụrụ iche nyegara Gọvanọ Soludo n'ebe o metụtara ịkpọkọnata ndị mmadụ maka ihe ndọrọndọrọ bụ Oriakụ Felicia Okeka nakwazi onye bụbu onye isi oche otu Labour Party n'okpuru ọchịchị ahụ bụ Maazị Onyekachukwu Meluba. Oge ha nọ na-ekene onye omebe iwu ahụ maka nkwado ya n'Awka North and South nọkwaziri n'oge ahụ kwenwuo nkwa isogide ya ma na-akwado ya n'ihe ọbụla ọ na-eme. Na keke obiri n'ụbọchị taa ya mụtakwa alụm ya times 2. Ọ bụ na o tiri aka ya awụ ngọzi nọ na famili ya ma ụmụ ya ma nwunye ya na ụmụnne ya na ụmụnne ya. Onye emere mmadụ ka Chukwu na-emere, Chukwu na-akọntinu na-emere ya. Ọ ga-adịrị ya na mma, dịrị ezinụlọ ya na mma, dịkwara obodo anyị na mma. The vehicle he donated today, that will enhance our mobility to respond to emergencies especially. So that is very, very important to us. So he's a good man, he's a kind person, and we wish him well.